ụbọchị nke ụtụtụ Igbo ndị ọma ndewonu ekwekọ amagba gerenụ ntị n'isiokwu ndị hiri odo nke anyị ji mere akụkọ n'ụbọchị taa bụ Wenezdee abalị 2 n'ime ọnwa Maachị 2022. onye ji akụkọ a n'ọtụtụ abụ m Chineduminwa na-ekwu. Gọvanọ Dave Umahi ekwuola ma kwe nkwa na n'oge na-adịghị anya na a ga-anapụta Maazị Nnamdi Kanu n'aka ndị DSS. ndị kọpas mmadụ 2 efeburula ego n'ala ahụ n'oge a na-eme parade na steeti Jigawa. onye isi ala mba US bụ Joe Biden ekwechirila ma fụrụ ntụtụta ahụ na mba niile ndị nọ n'otu NATO na ọ gaghịkwa ekwe ka ọkọ ọbụla kọọ ha. onye mgbazi otu egwuregwu ndị Ghana National Team ka a na-atụ anya n'oge na-adịghị anya na ọ ga-ewepụta aha ụmụ nga ya ndị ọkwụ na-aghọ nkọ bụkwanụ ndị ga-eti ịgba n'etiti egwuregwu amamaka ha na mba Naịjirịa maka ntozu oke na iko mba ụwa. sonye anyị na www.osisaradio.com. sonyekwa anyị na ihe omume Facebook anyị nke bụ Osisa 96.1 FM maọbụ nke YouTube nke ihe eji mara ya bụ Osisa 96.1 FM TV. tọzie ntị n'ala agụpụta akụkọ ndị a na ndị ọzọ n'uju ya. onye isi oche ndị South East Governors Forum bụ Dave Umahi kwuru ụnyaahụ bụ Tuzdee na nkwa ọ na-ekwe ụmụ Igbo bụ na n'oge na-adịghị anya onye ndu ndị Indigenous People of Biafra IPOB na mkpirisi ya Maazị Nnamdi Kanu n'oge na-adịghị anya na ọ ga-enwere onwe ya n'aka ndị DSS. Umahi onye kwuru nke a na Abakaliki n'oge ya na onye isi ala bụ Muhammadu Buhari nwere nnọọ mkparịta ụka na ndakọrịta ọka pụrụ iche mara ihe a ga-eme ka Nwugo wee biri banyere ntọhapụ a ga-atọhapụ Maazị Nnamdi Kanu. gọvanọ gara n'ilu tie ololo ma kwa akwa arịrị n'ihi otu ọnọdụ akụnụba ndị South East ji na-agbaga onyụpa n'ihi njinji na mkpamkpa ndị oji egbe yi egwu bụ ndị a na-akpọkarị unknown gunmen. ọ gakwara n'iru kwuo na mkpamkpa ndị unknown gunmen a na-akpa n'ogbe a emeela ka ọnọdụ obibi ndụ siwanyekwa ike na mpaghara South East. ọ bụzi nke a ka o ji ohere a na-ayọ ụmụ Igbo na ndị na-akpa ya bụ arụ a ka ha wepụga aka enwe n'ofe tupu ori ọ bụrụ aka mmadụ. ụlọ ọrụ National Emergency Management Agency NEMA na mkpirisi ya anabatala ụmụ Naịjirịa ndị si mba Libya were gbanụ ọsọ ndụ ha. onye Director General nke ya bụ agency Mustapha Habib na oge ndị nta akụkọ na-agba ya ajụjụ ọnụ ọ kọwara na opekata mpe ihe karịrị 100 mmadụ ndị Naịjirịa bụ ndị ha nabatara n'ogige ụgbọelu Murtala Mohammed International nke dị na steeti Lagos. Habib bụkwanụ onye Acting Coordinator nke Lagos Territorial Office aha ya bụ Ibrahim Fariloye nabatara. ọ kọwara na ụmụ nwoke bụ ndị agbara ọsọ ndụ ha nwere mmadụ 19 ebe ụmụ nwaanyị 38. onye Director General jiri ohere a nye ndị a gbaratara ọsọ ndụ ha ndụmọdụ ma gwa ha na o nweghịkwa uru dị na isi azụ. ihe ha na-achọ n'oke elu na ọ dịkwa n'oke ala ebe a ha na-agbaga ọsọ na mba ọzọ na ha gbaa mbọ gbalata n'ala Naịjirịa. ọ gara n'iru kwuo na ọchịchị etiti na-agba mbọ ịhazigharịkwu ọnọdụ obibi ndụ ka ọ ga-abụ ala Naịjirịa ama mma maka azụmahịa nakwa obibi ndụ. ụlọ ọrụ Nigerian Center for Disease Control NCDC ya bụ ụlọ ọrụ na-egbochi oke mfesasa nje ọrịa n'ala anyị
ekwuola na kemgbe afọ abụọ ya bụ ọrịa covid malitere n'ala anyị, ọ pekata mpe ihe karịrị mmadụ 200,000 ebutela ya bụ ọrịa covid, ebe ihe karịrị 3,000 ụmụ mmadụ anwụọla pee n'ihi nje covid. Ụlọ ọrụ a gara n'ihu kwuo na ọ bụ n'abalị 27 ọnwa Febrụwarị n'afọ abụọ gara aga ka ya bụ ọrịa malitere nke mbụ ya n'ala Naịjirịa. Kemgbe ahụkwanụ, mkpamkpa na nhụju anya nke ọrịa karịrị akarị n'ala Naịjirịa, mana otu a gara n'ihu kwuo na ọ bụ n'ihi nhụju anya nyere ha aka ka ọnọdụ okwu ahụike n'ala Naịjirịa siwanyekwu ike. Ọ bụzi ohere a ka o ji wee kwe nkwa ma kọwaa na ha nwabụ ụlọ ọrụ na-egbochi mfesasa nje ọrịa nakwa ndị ụlọ ọrụ ahụike na-agbazi mbọ n'ihi nhụju anya hụrụ na covid ka ahụ na akwalitere ọnọdụ ahụike ụlọ ọrụ ahụike n'ala Naịjirịa. Ọ bụzi ohere a ka o jiri kọwaa na ya bụ ọrịa ka na-akpakwa mkpamkpa ma yọọ ụmụ mmadụ ka ha rikere arịkere ma dome iwu ndị ahụ e nyere iji gbanahụ ya bụ ọrịa. Ndị kọpas mmadụ abụọ efeburule kọọ n'ala n'oge a na-eme swearing parade nke na-akpọtụ n'ogige nke dị na Dutse steeti Jigawa, bụkwanụ ndị a na-akpọ 2022 Batch A Stream 1 Corpers. Ozi a nwetara gara n'ihu kọwaa dịka mmadụ abụọ ndị a feburule wee kọọ n'ala n'egbughị oge ndị kọpas ibe ha bịara kuru ha ekuru buga ha n'ụlọ ọgwụ nke nọ n'ogige ndị kọpas. Onye NYSC coordinator bụ Hajiya Ashautu Adamu gara n'ihu kọwaa na mmadụ abụọ ndị a nọzi n'ime ọnọdụ dị mma dịka malitere ile ha ahụ. Onye Director General ndị NYSC n'ala anyị bụkwanụ ọchịagha Major General Shoibu Ibrahim jiri ohere a dọọ ụmụ ndị na-efe ala nna ha ọdụ sị ha wetu aka n'itinye aka n'ihe gbasara otu nzuzo, ọgwụ ike nakwanụ arụ ala na ihe ọjọọ ndị ọzọ nwere ike imebi ndụ ha. Ibrahim gara n'ihu kwuo na ọtụtụ ndị kọpas ndị na-efe ala nna ha bụ ndị na-akpa agwa nke na-ebute ihere. Ọ bụ o jiri ohere a yọọ ha ka ha gbaa mbọ ịlụta agha nke na-akwado udo, ịdịkọ n'otu na obi nwanne n'ebe ọbụla ha na-arụ ọrụ. Minista na-ahụ banyere ọrụ nakwara inye ndị mmadụ ọrụ, Dọkịta Chris Ngige, nọrọ ụnyaahụ bụ Tuzdee kọwaa na ọchịchị etiti amalitere nnọọ ileba anya ka mara ihe a ga-eme ka Nwaugo wee biri, marakwara ihe a ga-eme ka obi were mmemme ndị nkụzi Polina. Ozi a gara n'ihu kọwaa na kemgbe ihe karịrị izu abụọ ndị ASUU malitere mfanye aka n'ụkwụ, ọchịchị etiti ka na-agbakeri ala ka mara ihe a ga-eme. Ozi bịara anụ site n'aka Ngige kọwara na ya na onyeisi ala na ndị ọzọ nwere nnọkọ pụrụ iche n'ogige onyeisi ala bụ nke dị n'Abuja. Ọ bụ n'ime ọgbakọ ahụ ka ha nọ wee hime kọmitii ọdụrụkọ. Ọ bụkwanụ ọrụ dịrịla ya bụ kọmitii inyopụ marazi ihe a ga-eme ka Nwaugo wee biri. Ngige gara n'ihu kwuo na ọ bụzi mgbe kọmitii na-ana wetara ihe nchọpụta ha ka a ga-amazi ihe a ga-eme iji belata ya bụ ọnọdụ, mana ọ gara n'ihu kwe nkwa na n'oge na-adịghị anya na ya bụ mfanye aka n'ụkwụ ga-akwụsị. N'aka nke ọzọ, otu Trade Union Congress amalitere n'ụzọ pụrụ iche na-eyi egwu ma gwanụ ọchịchị etiti ọ bụrụ na ha emeghị ngwa ngwa meghara ọdachi na ha ga-esonye ndị Academic Staff Union of Universities, ya bụ ndị ASUU, malite mfanye aka n'ụkwụ nke ha. Otu Trade Union Congress nke a na-akpọ TUC na mkpirisi ya gara n'iru katọọ agwa minista na-ahụ gbasara agụmakwụkwọ na Naịjirịa, agwa ọjọọ ọ kpara n'ụbọchị Mọnde. Ha kwuru
n'iru kwuo na ya bụ agwa shikanyụrụ nkapi n'usi. Ọ bụ n'oge Adamu minista na-ahụ gbasara agụmakwụkwọ n'ala anyị oge ya na ụmụ akwụkwọ ndị National Association of Nigerian Students nọ na-enwe nnọkọ. N'oge ụmụ akwụkwọ ndị a jụrụ ya ajụjụ ma kwuo otu obi dị ha ka ya bụ nwa amadi ji nnọọ iwe si na ya bụ ọgbakọ were gbalaga. Ndị mmadụ ga-eji aka nakwa n'oge akụkọ n'Ozisa 96.1 FM Owerri tọwe ntị n'ala agụpụtakwa akụkọ ndị ọzọ si mba ofesi. Onye isi ala mba Amerịka Joe Biden afụrụla ntụtụta ma kwuo na ọ gaghịkwa ekwe ka kọọ mba ọbụla nọ n'otu NATO. Biden gara n'iru kọwaa na n'agbanyeghị na ndị agha US agaghịkwa awụcha na mba Ukraine iji chekwaa ma lụso ndị Russia agha. Ọ gara n'iru kwuo na ya nwa na ndị otu NATO na-agba nnọọ mbọ ichekwa ndị niile nọ na ya bụ otu NATO. Onye mgbazi otu egwuregwu Ghana National Team aha ya bụ Otto Addo ka a na-atụ anya n'oge na-adịghị anya na ọ ga-enye ndị kọmitii ọdụrụkọ aha ụmụ nga ya bụ ndị ga-eti ịgba n'etiti ndị Ghana na ndị Naịjirịa. Ọ bụzi ndị kọmitii na ga-eleba anya na ya bụ aha enyere ha. Anyị chetawo na ọ bụ otu Ghana Football Association imere ya bụ kọmitii bụ ndị dị ọnụọgụgụ mmadụ 6. Ọtụtụ ndị nọ na ya bụ kọmitii gụnyere Mark Addo, Kwasi Ajiman na Samuel Kufuor. Ọ bụzi mgbe ya bụ kọmitii lechara anya na ya bụ aha onye mgbazi a ga-eweta ka a ga-agbazi ya bụ aha n'anwụ. Ka o si na-adị, onye mgbazi ndị Ghana aha ya bụ Addo na-agba mbọ ugbu a na-eshi imi n'ala mara ọtọ ga-esi kpọpụta ụmụ Ghana ndị nọ na mba ofesi na-akpa ike. Ọ na-atụ anya na ya bụ egwuregwu n'etiti ha na ndị Naịjirịa agba nke mbụ ya ga-abụ n'abalị 25 ọnwa Maachị n'afọ abụ 2022. Anyị tọbụta akọ ha n'ọnụ. Chetakwa n'oge na-adịghị anya anyị na ndị United Eastern Region Congress ga-enwe nnọkọ pụrụ iche ngwa ngwa m sepụrụ ọnụ n'aha odekọ anyị bụ Anthony Anyanwụ. Ka m onwe m Chinedu nwa na-ekwu tụgharị ya bụ akụkọ ma gụpụta n'asụsụ Igbo ji asị ihe dịka gị akọkwara anyị. Ndewonu.